Okay. Well, guy, good morning. Morning, sir. Because we're going to have fun. From the Ikechukwu Okachukwu. Ikechukwu Okachukwu. Ikechukwu Okachukwu. Okay. Oh, wow. Tabletop clean sabi. Okay. But you got a sample of ga. Okay. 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 Bagaba. Tabletop clean ọ bụ eji asacha akpa ngwongwo. Okay. Ife eji agbachasị paịpụ ọ nọrọ ọrụ mma. Okay. Ife eji asacha akpa ọrụ ọ na-ebecha. Okay. Ọgwụ eji eme amụ welcome back. Na nwata rigoro ọkwete gbagagba. Ekwekirikwe. Esuru azụ. Echeta ngwongwo ọṅụ. Tụtụ gaga. Gangam. Ịnọrọ ọrụ fulu. Ị na-ebe ndị na-ebebu ndị mma. Ị na-ede akwa ayọrọ na-agbatị. Ikwechi na 5 ụlọ agafe. Ịnọrọ ọrụ nwere nwa nọsi ike. A na-akụ gị ndị ama nnukwu ikwechi. Ada ekele gị akwụ ọṅụ. Odabi. Tabletọ ga-anọrọ ọrụ mma. Ife eji asatabu ibe mgbe nọrọ n'ogede. Maka ụmụ ụta nka m na ọya nka m ụmụ kuturuma. Ụmụ repus and gwapus. Ụmụ ọtelepụtụ. Ụmụ lekwulekwu. Ụmụ arụrụbara. Ụmụ chịnkwa, ụmụ ọka ọgọ ndịda, ụmụ yọrị. Mgbe ọ ya ebutere mgbe a na-eme ntara spọts, ọ yọchasịa gị dịka mgbe dị 15 years. Kama ka infection gbara nchara, kama ka mkparị amụ. Infection gbara nchara. Kama ka infection tagoro ọjị, na gbatarigoro ọkwete, gbagagba. Debi na tute. Echeta nwa ọṅụ. Obi aṅụrị ime ụlọ, nwatabegoro ọmụrịwa. Tụtụ gaga, agba eche edo. Ọ na-ekechagbu ọkụ mma. Ọ na-ama akịrị ebu. Ọ na-enye green light. Ọ na-ebecha. Ị na-amụ anya abanye aṅụrị ejugo otu. Nkechagwarịwa apịtị. Ndịba savisi. Okay. Nna Nduke. Ewere nna m. Ewere ndị be anyị nọ na Facebook. I ga-like iweta your contact. Head interested n'inyere gị aka move your ministry to permanent site. So biko ị ga-agwa anyị ezigbo afa gị, your full name. Ezigbo afa gị. Ikechukwu Okachukwu. Ọkwa iwe enwere ike irezi phone number gị na Facebook ọkwa? Okay. It's okay. Ị ga-enye m your phone number and your account number. Enwere ndị chọrọ help you na iwe passion, with talent. As in iwe dị gị n'ime enidere harvest. So ha chọrọ inyere gị aka ndị only two way. Ndị abụrụkwara ha eweke ego kama na hefụrụ gị passion iji eme ihe anyị na-eme. Ọ dị ka ihe na-akwaboro na akwaboro na once ị na-akwaboro with happiness, with joy, na ọrụ ga anyị na-arụ ihe gị joy. My brother, sky ga-abụ your limit. Okay, so kpọgodoro anyị aka nọmba gị n'ọnụ just maka ndị na-watch anyị. 60. Okay. 31. Okay. 38. Okay. 02. 22. Okay. Ke the bank? Fidelity Bank. Ke afa gị wa full name dị na the account number. Okay. Ikechukwu Okachukwu Joe. Okay. Thank you so much. So yeah, but I'll go to Akishi. Okay. Okay. Yes. Nka. Okay. Iche ebe na bottle nka. Okay. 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 It's okay. All right. All right. Okay. Thank you so much. Email na godoro maka na odiri ize. Ina agba mbọ. Thank you so much. Bye bye.